Ee, anọ m n'Ọnịsha. Ihe na-achọ ịgwa na bụ na ihe dị n'ime oke abụghị ihe eji eti ịgba n'ime ite ofe. Chee ya eche, chee ya. Ee, na ọ na ebe a na-eche okwute okwute mmeji mmeji ti. Josh! Come on, don't follow there. Just so far, think about it. Now, what did you pass out? You know what it's like, you this. Yes, come on, do you want to keep us here? Come on, do you want to? But fan people now. Fan again. Yeah, now Josh. Na one ma ma get for you be nene. Do you want to? Josh! Nah, we don't feel you. Can you pass on it? Here miss. Na you on it again. You better know on it. And all by kunku. Man on here. Think about it. No, bro, all the think about it. Think about it. One day, na but now ma gbara ifi na. Why you so? Why you? Brother, brother. Think about it. Oh, the making. Come on, oh, why you so? Na nwa ga ba mpeta ya ga fokwa mi go. Iya kwa chaka na fokwa mi. Uche gi. Think about this thing, oh. Please my thinking cap, people.